Akwụkwọ Jenesis isi nke 12. Jehova wee sị Abram, Si n'ala gị, sikwa n'ụmụnna gị, sikwa n'ụlọ nna gị jee nke gị ruo ala ahụ nke m ga-eme ka ị hụ ya anya. M ga-emekwa ka ị ghọọ mba ukwu, m ga-agọzikwa gị, mee ka aha gị dị ukwuu, gị bụrụkwa ngọzi. M ga-agọzikwa ndị na-agọzi gị, ọ bụkwa onye na-akọcha gị ka m ga-abụ ọnụ. A ga-agọzikwa agbụrụ niile nke ụwa n'ime gị. Abram wee jee, dị ka Jehova gwara ya okwu, Lọt wee soro ya jee. Abram gbara ọgụ afọ 315 mgbe o siri na Haran pụọ. Abram wee chịrị Sera bụ nwunye ya na Lọt bụ nwa nwanne ya, na akụ ha niile nke ha kpatararị, na mmadụ ndị ha wetararị n'ime Haran. Ha wee pụọ ije ala Kenan, ha wee baa n'ala Kenan. Ebram wee gabiga n'ala ahụ ruo ebe Shekem, ruo osisi terebint nke More. Ndị Kenan nọ n'ala ahụ mgbe ahụ. Jehova wee mee ka Abram hụ ya anya, ọ sị, Mkpụrụ gị ka m ga-ewere ala nke a nye. O wee wuoro Jehova bụ onye ahụ nke mere ka ọ hụ ya anya ebe ịchụ aja n'ebe ahụ. O wee si n'ebe ahụ kwapụ jee ugwu ahụ dị n'ihu anyanwụ Betel. Ọ maa ụlọ ukwu ya. Betel dị n'ọdịda anyanwụ. Ai dị n'ihu anyanwụ. O wuoro Jehova ebe ịchụ aja n'ebe ahụ, kpọkuo aha Jehova. Abram wee bulie ije, na-eje na-ebulikwa ije n'ụzọ Negeb. Oke ụnwụ wee dị n'ala ahụ. Abram wee rịdaruo Ijipt ịnọ n'ebe ahụ dị ka ọbịa, n'ihi na oke ụnwụ ahụ dị ike n'ala. O ruo, mgbe ọ bịaruru nso ịba n'Ijipt, na ọ sịrị Sera, bụ nwunye ya, Biko, lee, amaara m na nwaanyị mara mma ile anya ka ị bụ. Ọ ga-erukwa mgbe ndị Ijipt ga-ahụ gị, na ha ga-asị, Nwunye ya ka nwaanyị a bụ. Ha ewee gbuo m, ma gị ka ha ga-edebe ndụ. Biko, sị na ọ bụ nwanne m nwaanyị ka ị bụ, ka o wee dịrị m mma n'ihi gị, ka mkpụrụ obi m wee dịkwa ndụ n'ihi gị. O ruo, mgbe Abram batara n'Ijipt, na ndị Ijipt hụrụ nwaanyị ahụ na nwaanyị mara mma nke ukwuu ka ọ bụ. Ndị isi Fero wee hụ ya, too ya n'ihu Fero. E wee kubata nwaanyị ahụ n'ụlọ Fero. O wee mee Abram nke ọma n'ihi ya. O wee nwee igwe ewu na atụrụ, na igwe ehi, na oke ịnyịnya ibu, na ndị ohu ndị ikom, na ndị inyom na-eje ozi, na nne ịnyịnya ibu na kamel. Ma Jehova were ihe ọjọọ ukwu dị iche iche tie Fero na ụlọ ya n'ihi okwu banyere Sera bụ nwunye Ebram. Fero wee kpọọ Ebram, sị, Gịnị bụ nke a i meworo m? N'ihi gịnị ka ị na-egosighị m na nwunye gị ka ọ bụ? N'ihi gịnị ka ị sịrị, Nwanne m nwaanyị ka ọ bụ, m wee lụtara ya n'onwe m na nwunye? Ma ugbu a, lee nwunye gị, kuru ya laa. Fero wee nye ndị ikom ụfọdụ iwu banyere ya. Ha wee zilaga ya na nwunye ya na ihe niile nke o nwere.